anyị na-ekenekwa gị on behalf of the Bells Entertainment. Mana tupu anyị bido jụba gị ajụjụ, ọ ga-adịkwa na anyị mma ka anyị mara onye bụ. Okay. Ọ dị mma. Ekenekwa gị. Afọ m Udodiri Uzochukwu. Udodiri Uzochukwu. Yes. Uzochukwu. Ọ dị ka onye anyị ji maka ya wee bịa ebe a bụkwa Uzochukwu. Ọ mma gị ka your auntie ka ke your relationship with onye anyị ji maka ya wee bịa ebe a? Onye ji maka ya wee bịa ebe a ụmụma m. Jevere ihe. You know? And yes, ọ na-ewute anyị n'ọnwụ. And ọ dị 105 years. Mana nwere mgbe nne ga-anwụ, obi akpawa aṅụrị. Mana anyị na-eme mgbasa ya. Mana nke ọzọ wụkwa na ọ gbara ihe ọ ga-agbalị. Ọ zụrụ onye ọwụna makwana ya, mara ụdị ihe ọ na-eme. Ọ ezigbo mmadụ. So anyị nọkwa n'ime ya na-eme celebration. So no ihe dị ya. Ọ dị mma. Onwe otu okwu ma okwu na-abịa inwe ike ịgwa ndị ha fechara ihe ha ga-eme wee bịa nọnyere unu maka na efu ike ihe niile siga ana ọ gala ọfụma. Yes, enwere m ọtụtụ okwu ịgwa ndị bịara nọnyere m. Ụmụnne na ndị ọyị na ikwu na ibe ụwa niile bịara ebe a. Ọ dịrị izi ozi ya n'oge anyị nọ n'ime ya na obodo anyị awụ Nigeria, mana ha gbara mbọ ụzọ ha nwee ebe efe dị ndị mmadụ bịa weta ihe eji eme ihe, nwere ụzọ ha esi wee nye sọpọtụ na ịgwawa eziokwu. Obi dị m aṅụrị na mmadụ bịa katara afọdụ ụzọ ọpọn ka dị kọmpaụnd si wee buo ibu. So ekenere m onye ọwụ na-abịarụ kene ha, ama m etu m esi wee kene ha, mana ọ Chineke ga-akwụ ụgwọ. Ndị nke kasịsị wụ ma ndị niile bịarụ mgbe ha na-abịa onwe okwu kpọrọ ha. And as I'm speaking now at this moment, onwebeghị akụkụ ndị na-ana ma ndị narụ, onwe onye ọkụkọrọ. So obi dị m aṅụrị na-ekele Chineke maka onye mere ihe niile o wee gaa etu a. Obi dị m aṅụrị.